Orlando Namani, sorry, no one go. Sorry, no one go. Ida Nije. He be the first chairman. Enugu Sports Club. God bless you. Oh no, Unanara.
ọkwa dollars ka ọ na-abọ na n'ahụ ya. Oh, ọ na Uzi Town ka ọ na ha ebe a na-eme last offala Igwe Dr. Chris Ogakwu. Ọ yawa ihe a na-eme adịghị izi. Oi, ewere iwe madam adị fit o. Deme eribe agwagwu nọ n'ọgbọ. Eribe agwagwu nọ n'ọgbọ. Na so 1,000 na dollar. Eribe agwagwu nọ n'ọgbọ. Ọ ka bụ Amaokwe TV live report ka ị na-eso elu all the way from Uzi Town ebe ọ na-aha. Eribe agwagwu nọ n'ọgbọ. We saw you. Onubia. Kosino Palatano Kanaba. Princess. Dalo Aide Klitei. Dalo. God bless you. Papa Lolo, I don't want it. Papa Lolo, I don't need it. Papa Lolo, I don't want it. Una huko shaha na Uzi Town on the Adaeze cultural troupe. Oh, how are you now, the menu. Opuna huko shemie. Oh, cultural dance. Atilobu, get ready. Atilobu Esago. Ka on na nwa ọ na-esi n'ike n'ike o wee were ike duo ya o wee dachebe
Osiri abia go there ba. O 70 we have a job me. Egoria. Igwe amaka. Hey, Chineke. Ndị ha ọ na-agbari akwụkwọ. Ọ chọrọ ịgbari atụhuo. Ọ na-anụ ihe, ihu ọ na-anachite egbogbo. Ọ shi ya na ya akwadogbo. N'onwe ihe ọ ya eme. Ochekwo 911 na ọ pick up ya akpọ ei Chineke ọ kwari ata ya nwa emekwana gị akwa biko kwalụnụ fa aka biko nwere kpatara ebe a by accident ife idele ebe a tata for the final offala festival for His Majesty of glory and return of the ancient kingdom, Dr. Chris Ogakwu, MON JP, the husband to late Lady Caroline Akuna Ogakwu. Is the deputy governor of and Dr. Lolovera Ogakwu. Deputy governor. Ladies and gentlemen, Afunze Ebeoku, I'll tell you in a jiffy, onye po police ya ni nebata. I will let you know. I'm going to doors to settle her. Prince Ogakwu is there already to welcome ladies and gentlemen. I'll let you know. If I don't know, who will know? Eselu Nnukwu mmadụ na Ogakwu atara Anambra State. Chris Uba himself. Onye ka ị nabata. Eselu n'ụga. Biko onye ka ị nabata. I wanna say no. Na the ancient kingdom of Wakabu Basibrubo. Bika neme ka ị malụ. His Majesty na offala. Onya bunna Eliba Agwagwu. Prince Victor Ogakwu. Onya bunna Prince Chris Ogakwu Jr. Princess Adaku Madu. Princess Winifred Nwangwu. Ndị ọdị na anyị na-akpọ ndị diva na ụmụnna ha na-ebe a. Princess Ifeoma Duroha. Princess Nkechika Ume. Princess Chikamsolo Ogakwu. Na Princess Nedimma Ogakwu. Mana ndị mmadụ bịa. Anyị afụgo Eselu, a strong man politically, a philanthropist na Anambra State, Enugu State na Nigeria. Eselu, my brother, God bless you. Another philanthropist lady. Why na-alụ ụlọ na-enye Adaeze n'ọnụ anị. Adaeze lidelu mma obodo nwaanyị na-eke n'Enugu niile na Nigeria. Chief Loretta and Agolu yana ndị otu ya anyị na-eke n'ụlọ. Onye bụ dị isi afọ gbaba okwu na Heliu Residences.
Honorable Justice Ogakwu, Justice of Court of Appeal, a veteran journalist with Radio Nigeria, Enugu, the Master of the Ceremony Commission Secretary of Emeritus this wonderful location. Let me have a break. Can you recognize here, India? Udewele Onodo. Because Candia Nessa Yano to Akana monitor, Nekanapasi, Igwe's cabinet members, Anekane Chief Sam Aneke Chiyalugo, one, the traditional Prime Minister, Udi, Ancient Kingdom. Nekanapasi Chief John Ogakwu, Nze Uchinawata. Nota Kanekwa Chief Dr. Anthony Chime Utobo Ihe Bazo Afroga Dragon number Chief Sunny S. Chime Anekeneku Noto Akao Akobandiase Aga Dragon number Chief Cyril Enoile Akonwata Isoni Haneme Anekene Chief Barrister B.O.N. Odalija. Yes, also Konehane Maneba Chief Sylvester Agu Otudo Nekeneku Chief Ima Enoli, the former President General of the Ancient Kingdom. No to Nekeneku Chief Innocent Owo Ezoba Chief Sylvester Ene Omena ni ane kene go gas rekena mandewo no so kane kene Chief Ima Nemeka Udeji Chinenyaze ndewo Chief John Aneke ane kene Chief Stephen Onyia ane kene ko no to aku eza fakego udodi ga drege Chief Chika Balu amam no no kweba eze Chikwadol Chief Sani Chime I Chief Sam Simon Eze. I am the Cabinet Secretary. I don't want to go we can come on another candy. Thank you, my brother Victor. Before Atilogwe Zaga Potanabo, let me say good welcome to our brother, the former Deputy Governor of Enugu State, His Excellency Sunday Oyebuchi. I now say no. About the world. God bless you, sir. TV live Professor Jide Chime. I say no. The former Commissioner for Culture and Tourism in Enugu State, and now Federal Commissioner. Federal Commission. Foundation. Chief Joe Mamelo. International. God bless you, sir. Sir Dr. Eric Chime. Ochiloswa. MD Executive. Rico Group of Companies. On the guest also here. And I say, and no. Sir Chief Victor Atwamu. Former Chief of Staff Enugu State. Welcome, sir. Chief Mrs. May Ochi. And I say, no. Enugu State Adaeze, Munyendungo, Sir Chief Dr. Sir Barrister Alex Onaga. Barrister Alex Onaga, I've seen you where you seated within the Bunu. Kenelmo Henry Onaga. On the Providence High School, never. I na see the dialogue. I can go. My brother Abogo, the former Assistant Controller of Customs, retired. Our brother Chief Sam Aneke, the Prime Minister of the Ancient Kingdom. I've seen you and your beautiful wife, Dr. Mrs. Ichoma Aneke, who incidentally is the Registrar IMT. Yes. My brother Victor Kenetego, all their bogus. But permit me to say hi to Chief Cyril Enoli Akuchi and Water, our bogo Umoka, Oneva, Dalo Sir. But before then,
before I welcome the next group to perform, let me say hi to them. Ngozi Ago, the only lady that was given me down by Pope with a handsome husband, Chief Sylvester Ago Ochudo, and Asodaro. Barrister Emma Owonta, you are here. Honorable Justice Ugochukwu Ogakwu, and I say no. The Justice of Appeal Court with a beautiful wife, Barrister Mrs. Augustina Ogakwu, former Secretary to Commission INEC. Madam, you are welcome. Chief Dr. Obi, and I say no. And Chief Dr. Obi and Dr. Mrs. Ojel and no. Chief Willie Nnamani, all the way from Ogakwu, and I say the Arusa. Women, home and abroad. And I can request Right Honorable Obi Johnny, former leader Enugu State House Assembly, is also here, and Chief Obi Ogakwu, University of Nigeria. and I say no, Adaeze Chinuti. Nahaka Tommy with a beautiful wife, and I say God bless you. So at this juncture, before that, let me welcome Professor Ifudu, and I say Darusa. And Chief Patrick Owumere, let me invite the Eziago Atilogo to give us what they have. Eziago Atilogo, yeah. I just created in the Eziago Atilogo. Atilogo ndị Eziago ọha nọ n'ọgbọ. Ọkwụ nna ahụ ka esi eme